Akwụkwọ nke Rut isi nke mbụ. O ruo, na mgbe ndị ikpe na-ekpe, oke ụnwụ dị n'ala ahụ. Otu nwoke nke Betlehem Judia wee jee ịnọ dịka ọbịa n'ala ọhịa Moab, ya onwe ya na nwunye ya na ụmụ ya ndị ikom abụọ. Aha nwoke ahụ bụ Elimelek, aha nwunye ya bụ Naomi. Aha ụmụ ya ndị ikom abụọ bụ Malon na Kilion, ndị Efrat nke Betlehem Judia. Ha wee baa n'ala ọhịa Moab nọ n'ebe ahụ. Elimelek bụ di Naomi wee nwụọ, ma nwaanyị ahụ na ụmụ ya ndị ikom abụọ fọdụrụ. Ha wee lụtara onwe ha nwunye sitere n'ụmụ ndị inyom Moab. Aha otu bụ Ọpa, aha nke ọzọ bụ Rut. Ha wee biri n'ebe ahụ ihe ha ka afọ 10. Malon na Kilion wee nwụkwa. Ha abụọ, o wee fọdụ naanị nwaanyị ahụ site n'ụmụ ya abụọ sitekwa na di ya. O wee bilie, ya onwe ya na nwunye ya abụọ nke ụmụ ya, ka o wee si n'ala ọhịa Moab lọta, n'ihi na ọ nụrụ n'ala ọhịa Moab na Jehova eletawo ndị ya n'inye ha nri. O wee si n'ebe ọ nọ pụọ, ya na nwunye abụọ nke ụmụ ya. Ha wee jee n'ụzọ ịlọta n'ala Juda. Naomi wee sị nwunye abụọ nke ụmụ ya, "Jeenụ, laghachi nwaanyị ọbụla n'ụlọ nne ya. Jehova mere unu ebere dịka unu mere ndị nwụrụ anwụ, mekwara mụ onwe m. Jehova mee ka unu chọta izu ike, nwaanyị ọbụla n'ụlọ di ya." O wee sụtụ ha ọnụ. Ha wee welie olu ha kwaa akwa. Ha wee sị ya, "N'ezie, anyị ga-esoro gị laghachikwuru ndị gị." Naomi wee sị, "Laghachinụ ụmụ m, n'ihi gịnị ka unu ga-eso m laa? Enwere m ụmụ ndị ikom ọzọ n'afọ m ka ha wee bụrụ unu di? Laghachinụ ụmụ m, laanụ, n'ihi na emewo m agadi karịa inwe di. Ọ bụrụ na asị m, enwere m olileanya, ọ bụrụkwa na nwoke alụọ m n'abalị a, ọ bụrụkwa na amụọ m ụmụ ndị ikom, ọ bụ ha ka unu ga na-ele anya ruo mgbe ha ga-etolite? Ọ bụ n'ihi ha ka unu ga-egbochi onwe unu ka nwoke ghara ịlụ unu na nwunye? Mba, ụmụ m, n'ihi na ọ dị m ilu nke ukwuu karịa ka ọ dị unu, n'ihi na aka Jehova apụtawo imegide m." Ha wee welie olu ha kwaa akwa ọzọ. Ọpa wee sụtụ nne di ya ọnụ, ma Rut rapara n'ahụ ya. O wee sị, "Lee, nwunye nwanne di gị alaghachikwuru ndị ya, laghachikwuru chi ya. Gị soro nwunye nwanne di gị laghachi." Rut wee sị, "Arịọla m ịhapụ gị isi n'iso gị laghachi, n'ihi na ebe ị na-eje ka m ga-eje, ọ bụkwa ebe ị na-anọ ọnọdụ abalị ka m ga-anọ ọnọdụ abalị. Ndị gị ga-abụ ndị m, Chineke gị ga-abụkwa Chineke m. Ebe ị nwụrụ ka m ga-anwụ, ọ bụkwa n'ebe ahụ ka a ga-eli m. Jehova mee m otu a, meekwa m ihe ọzọ otu a, mgbe ihe na-abụghị ọnwụ onwe ya ga-ekewa mụ na gị." O wee hụ na nwaanyị ahụ na-agba obi ya ume iso ya jee. O wee ghara ịgwa ya okwu ọzọ. Ha abụọ wee na-eje ruo mgbe ha bara Betlehem. O ruo, mgbe ha bara Betlehem, n'obodo ahụ niile gbara aghara banyere ha. Ndị inyom wee sị, "Ọ bụ Naomi bụ nke a?" Ọ sị ha, "Unu akpọla m Naomi, kpọọnụ m Mara, n'ihi na onye nke pụrụ ime ihe niile meworo m ihe ilu nke ukwuu. Mụ onwe m, n'aka ọjụjụ ka m jere, ma Jehova emewo ka m gbara aka lọta. N'ihi gịnị ka unu na-akpọ m Naomi mgbe Jehova gbagidere m ama?"
onye nke pụrụ ime ihe niile emejọwokwa m. Naomi wee lọta ya na Rut bụ nwanyị Moab bụ nwunye nwa ya, onye siri n'ala ọhịa Moab lọta. Ndị ahụ wee baa Betlehem na mmalite obibi ọka balị. Akwụkwọ Rut isi nke 2. Di Naomi nwere ikwu dị ike nke ukwuu si n'ezinụlọ Elimelek, onye aha ya bụ Boaz. Rut onye Moab wee sị Naomi, biko ka m gaa n'ubi chịkọta ọka n'azụ ya. Onye yiri m ka ọ bụ nwoke nwere obi ụtọ. O wee sị ya, gaa ada m. O wee gaa bịa chịkọta ọka n'ubi. Mgbe ndị na-ewe ihe ubi gasịrị, wee guzoro n'akụkụ ubi Boaz nke sitere n'ezinụlọ Elimelek. Ma lee, Boaz si Betlehem wee bịa wee sị ndị na-ewe ihe n'ubi, ka Onyenwe anyị nọnyere unu. Ha wee zaa ya, ka Onyenwe anyị gọzie gị. Boaz wee sị ohu ya ka ọ họpụtara n'ezi ndị na-ewe ihe ubi, onye nne ya bụ nke a. Onye na-ejere ya ozi nke na-elekọta ndị na-ewe ihe ubi zara ya sị, ọ bụ nne Moab nke ya na Naomi si Moab bịa. Ọ gwara Boaz, biko hapụ m ka m gaa chịkọta ndị na-ewe ihe ubi n'etiti atụrụ. O wee bịa. Ọ nọgidekwara na-eme otu ahụ site n'oge ahụ ruo taa. Ọ bụ ezie na ọ nọrọ obere oge n'ụlọ. Boaz wee sị Rut, ị bụ nwa m nwaanyị. Agaala chịkọta ihe n'ubi ọbụla ọzọ. Ahapụkwala ebe a, kama nọrọ ebe a na ndị nna m ukwu. Lee ubi ha na-achịkọta ihe, wee soro ụmụ agbọghọ ahụ. Ọ bụghị m nyere ndị ohu iwu ka ọ ghara imetụ gị aka. Ọ bụrụkwa na akpịrị kpọrọ gị nkụ, gaa n'ite mmiri ṅụọ ihe ndị ohu dọtara. Mgbe ahụ ọ dara n'ala kpudo ihu n'ala wee sị, olee otu m si nweta obi ike n'anya gị, na ị ga-ama m ebe m bụ onye ọbịa? Boaz zara ya sị, agwawo m ma gosi m ihe niile i mere nne di gị mgbe di gị nwụsịrị, na otu i si hapụ nna gị na nne gị n'ala ebe a mụrụ gị, wee bịakwute ndị ị na-amaghị na mbụ. Jehova ga-akwụghachi gị ọrụ gị ụgwọ gị. Jehova bụ Chineke Izrel, onye tụkwasịrị obi ga-enyekwa gị ụgwọ ọrụ zuru oke. O wee sị, ka m guzoro n'ihu gị onye nwe m, n'ihi na ị kasịrị m obi ma gwa ụmụ gị okwu nkasi obi. Ọ bụ ezie na abụghị m otu n'ime ụmụ gị. Boaz wee sị, n'oge a bịa ebe a rie nri, tinyekwa achịcha gị n'ime mmanya vaịn. O wee nọdụ n'ala n'akụkụ ihe ubi. O wee ruo n'ụlọ ya kpọrọ nkụ. O wee rie nri, afọ jukwara ya. O wee nọrọ. Mgbe o bidoro ịga chịkọta ihe ubi, Boaz nyere ndị ohu ya iwu sị, ka ọ chịkọta ihe niile dị n'etiti ihe ubi. Unu abarala ya mba, ka ụfọdụ n'ime ọka ndị ahụ dakwasị ya. Hapụkwa ya ka ha zuru ike, ka o wee chịkọta ha. Abakwarala ya mba. O wee chịkọta ihe ndị ahụ n'ubi ruo ụtụtụ, wee chịkọta ihe ndị ọ chịkọtara, nke dị n'ihe dị ka otu efa ụka. O wee chịkọta ha wee banye n'obodo. Nne di ya wee hụ ihe ndị ọ chịkọtara. O wee gaa n'ụzọ wee nye ya ihe ndị ọ chịkọtara. Mgbe o zuru, nne di ya wee sị ya, ebee ka ị zụkọtara taa? Ebee ka ị rụkwara ọrụ? Onye a gọziri agọzi ka ọ maara gị bụ. O wee gosi nne di ya onye ọ rụkọrọ ọrụ sị, ana m akpọ nwoke m na ya rụkọrọ ọrụ taa Boaz. Naomi wee sị nwunye nwa ya, onye a gọziri agọzi ka Jehova bụ, n'ihi na ọ naghị akwụsị imere ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ihe ọma. Naomi wee sị ya, nwoke ahụ dị anyị nso, ọ bụkwa otu ụdị ịhụnanya anyị nwere. Rut onye Moab zara ya sị, ọ gwakwara m n'ezie sị, ị ga-anọnyere ndị ohu m ruo mgbe ha ga-akwụsị nhụjuanya m niile. Naomi zara Rut nwa ya nwaanyị n'olu mwute sị, ọ ka mma nwa m nwaanyị ka ị gaa soro ndị inyom ya pụọ, ka ya ghara izute gị n'ogige ọzọ. Rut wee debe ya n'akụkụ ụmụ nwaanyị Boaz ka ha zukọta ruo na nsụtụ obi ọka na ọka wit. O wee biri na nne ya n'udo. Akwụkwọ Rut isi nke 3. Naomi nne ya wee sị ya, nwa m, agaghị m enye gị ezumike ka i wee nwee ihe ịga nke ọma. Ọ bụghị Boaz
onye ikwu anyị, onye gị na ụmụ agbọghọ ya nọ. Lee, ọ na-eche nche ruo abalị n'ọzara. Sachaa uwe gị, tee onwe gị mmanụ, yikwasị onwe gị uwe, gbadaa n'ala dị larịị ka nwoke ahụ ghara ịma n'aka gị ruo mgbe ọ hapụrụ iri nri na ịṅụ ihe ọṅụṅụ. Mgbe ọ rahụ ụra, mara ebe o dinara, gaa leta ebe ụkwụ ya dị, dina ala. Ọ ga-agwakwa gị ihe ị ga-eme. Ọ zara sị, ihe niile ị rịọrọ m ga-eme ya. O wee gbadaa n'elu ihe ndina wee mee ihe niile nne ya nyere ya n'iwu. Mgbe Boaz risiri nri ma ṅụọ ihe ọṅụṅụ, obi ya wee dị ya ụtọ. Ọ gara dina ala n'ala opiopi ahụ. Ọ bịara nwayọọ wee bịaruo ya nso, dina ala. N'etiti abalị, nwoke ahụ nọ n'ụjọ wee jide ụlọ ahụ. Lee, otu nwaanyị dina n'ụkwụ ya. O wee sị, onye ka ị bụ? Ọ zara sị, abụ m Rut, nwanne gị nwaanyị. Ya mere, gbatịa nke uwe mwụda gị n'aka gị, n'ihi na ị bụ onye ikwu nwaanyị. O wee sị ya, onye nwaanyị, onye a gọziri agọzi, ada m, ị gosiwo ezi ihe karịa na mbụ, n'ihi na ị soroghị ndị ọzọ, ma ha bụ ndị ogbenye ma ha bụ ndị ọgaranya. Ugbu a, ada m, atụla egwu na m ga-emere gị ihe ọ bụla ị chọrọ, n'ihi na obodo niile nke ndị m maara na ị bụ nwaanyị ezi omume. Ọ bụ eziokwu na abụ m onye ikwu gị, mana e nwere onye ikwu ndị nsọ karịa. Ọ ga-anọ ruo abalị. Mgbe chi bọrọ, ọ bụrụ na ọ ga-eme gị onye ikwu, ọ dị mma ka o mee onye ikwu. Ma ọ bụrụ na ọ gaghị eme onye ikwu, mgbe ahụ m ga-eme ka onye ikwu dịka ọ dị Jehova mma. Rahụ ụra ruo ụtụtụ. O wee dina n'ụkwụ ya ruo ụtụtụ, wee bilie tupu otu onye ahụ onye nke ọzọ, n'ihi na ọ sịrị, ekwela ka ọ ghara. Mmadụ maara na nwaanyị abatala n'ala dị larịị. Ọ gwakwara ya sị, weta akwa mkpuchi ahụ iji kpuchie onwe gị, debe ya. Mgbe o jidere ya, ọ tụrụ ihe ruru unyi 6 nke barbiturat wee tinye ya n'ahụ ya. O wee banye n'obodo. Mgbe ọ bịarutere n'ebe nne di ya nọ, ọ sịrị ya, onye ka ị bụ, nwa m nwaanyị? Ọ gwara ya ihe niile nwoke ahụ mere, wee sị, o nyere m ihe ruru unyi 6 a nke o nyere biturat, n'ihi na ọ sịrị, agaghị m ahapụ nne gị na alụmdi na nwunye gị. O wee sị, nwa m nwaanyị, nọdụ ala ruo mgbe ị maara otu ọ ga-esi kwụsị, n'ihi na nwoke ahụ agaghị ezu ike ruo mgbe ọ ga-emecha okwu a taa. Akwụkwọ Rut, isi nke 4. Boaz wee gaa n'ọnụ ụzọ wee nọdụ ala n'ebe ahụ. Lee, onye ikwu ya nọdụrụ ala ebe ahụ. Boaz wee gafere, o wee sị, nwa m, bịa. Ebe ọ tụgharịrị wee nọdụ ala, o wee kpọrọ mmadụ 10 n'ime ndị okenye obodo ahụ, wee sị, nọdụ ala ebe a. Ha wee nọdụ ala. O wee sị onye ikwu gị, Naomi, onye si n'ogbe Moab lọta, ga-ere ala nke bụ nke nwanne anyị Elimelek. Echekwara m ime ka ị kwenye, sị, zụta ya n'ihu ndị na-ejere m ozi na ndị okenye nke ndị m. Ọ bụrụ na ị chọrọ ịgbapụta ya, gbapụta ya. Ma ọ bụrụ na ị chọghị ịgbapụta ya, gwa m, n'ihi na amaara m na ọ dịghị onye ọzọ ga-agbapụta ya ma ewezuga gị. M ga-esokwa gị. Ọ zara sị, m ga-agbapụta ya. Boaz wee sị, n'ụbọchị ị zụrụ ubi ahụ n'aka Naomi, ị ga-azụtakwa ya n'aka Rut, nwaanyị Moab, nwunye onye nwụrụ anwụ, iji mee ka aha onye nwụrụ anwụ dị ndụ na ihe nketa ya. Onye ikwu ahụ zara sị, enweghị m ike ịgbapụta ya ka m wee ghara ibibi ihe nketa m. Gbapụta ikike m n'aka gị, n'ihi na enweghị m ike ịgbapụta ya. Nke a bụ ụzọ mbụ n'Izrel gbasara mgbapụta na mgbanwe. Iji mee ka ihe niile sie ike, nwoke na-anapụ onwe ya oke, ya wee nye ya onye agbata obi ya. Nke a bụkwa ihe akaebe doro anya n'Izrel. Ya mere, onye ikwu ahụ sịrị Boaz, n'ụbọchị ị zụrụ ibu ahụ n'aka Naomi, ị ga-azụtakwa ya n'aka Rut, nwaanyị Moab, nwunye onye nwụrụ anwụ, iji mee ka aha onye nwụrụ anwụ dị ndụ na ihe nketa ya dị ndụ. Onye ikwu ahụ zara, enweghị m ike ịgbapụta ya ka m wee ghara ibibi ihe nketa m. Gbapụta ikike m n'aka gị, n'ihi na enweghị m ike ịgbapụta ya. Nke a bụ ụzọ mbụ n'Izrel gbasara mgbapụta na mgbanwe. Iji mee ka ihe niile guzosie ike, nwoke na-anapụ onwe ya oke ya wee nye ya onye agbata obi ya.
Nke a bụkwa ihe akaebe doro anya n'Izrel. Ya mere onye ikwu ahụ sịrị Boaz, uwe mwụda. Boaz gwara ndị okenye na mmadụ niile sị, zụtanụ ya n'onwe unu. O wee wepụ nke ya, nke zụtara n'aka Naomi na aka mmadụ niile. Unu bụ ndị akaebe taa, nke Chilio na Malon. Ọ bụkwa nke Elimelek na ihe niile bụ Rut, nwaanyị Moab, nwunye Mahlọn. A ga-akpọlite aha onye nwụrụ anwụ n'ihe nketa ya, ka o wee ghara ihichapụ aha onye nwụrụ anwụ n'etiti ụmụnne ya na n'aka ndị ajọ omume. Ndị niile guzo n'oké ifufe nke ebe ya. Unu bụ ndị akaebe taa. Ndị okenye wee sị, anyị bụ ndị akaebe ka Jehova mee ka nwunye ga-abata n'ụlọ gị dịka Rechel na dịka Lea, onye wuru ụlọ Izrel ugboro abụọ, ka unu wee mee ihe kwesịrị ekwesị na Efrata, ma bụrụ onye a ma ama na Betlehem. Ka ụlọ gị wee dị ka ụlọ Ferez, onye Tema mụrụ na Luda, na ụmụ ndị Jehova ga-enye gị. Boaz wee si n'aka nwa agbọghọ a kpọrọ Rut, onye ghọrọ nwunye ya. Mgbe ọ bịakwutere ya, Jehova chọrọ ka ọ tụrụ ime ma mụọ nwa nwoke. Ụmụ nwaanyị ahụ wee sị Naomi, onye a gọziri agọzi ka Jehova bụ, onye na-ahapụghị taa na-enweghị onye ikwu. Aha ya ga-adịkwa n'Izrel. Nke a ga-eme ka ndụ gị dịghachi mma, ma mee ka ịka nka gị sie ike, n'ihi na ada gị nwaanyị, onye hụrụ gị n'anya, amụwo ya site n'aka gị. Ọ kakwara gị mma karịa ụmụ nwoke 10. Naomi wee kuru nwa ahụ tinye n'afọ ya, wee ghọọ nne ya. Ụmụ nwaanyị ndị nọ ya nso wee kpọọ ya aha, na-asị, enwere m nwa nwoke Naomi mụrụ, aha ya bụ Obed. Onye ahụ bụ nna Jesi, nna David. Ndị a bụ ọgbọ Ferez. Ferez mụrụ Hezron, Hezron mụrụ Ram mụrụ Aminadab, Aminadab mụrụ Nashọn wee mụọ Salma mụrụ Boaz wee mụọ Obed, Obed mụrụ Jesi wee mụọ David.